Obakwala ije ọkọ menu ana manunu anyapụ ọnụ n'ebe ka anyị na-ejenu n'Igbiga Enugu Ezike ebe amụlodogwunu odozi obodo n'Igbiga odozi obodo n'Igbiga onye Chukwu mere eze odogwu ọbadozuọla ewela kụrụ n'ụlọ ndị obodo amala odogwu odozi obodo n'Igbiga odozi obodo n'Igbiga onye Chukwu mere eze odogwu ọbadozuọla ewela kụrụ n'ụlọ ndị obodo amala odogwu odozi obodo n'Igbiga odozi obodo n'Igbiga onye Chukwu mere eze odogwu ọbadozuọla ewela kụrụ n'ụlọ ndị obodo amala odogwu odozi obodo n'Igbiga odozi obodo n'Igbiga onye Chukwu mere eze odogwu ọbadozuọla ewela kụrụ n'ụlọ ndị obodo amala odogwu odozi obodo n'Igbiga High Chief Dr. Damian Chirote nnukwu mmanwụ JP onye Chukwu mere eze odogwu kedu ife eji ama odogwu n'elu ụwa odogwu abụla na nya butere ikenu odogwu abụla na nya nwere afọ nnu na ọbụla ego n'inwe na banki imeza ndị obodo agbawalụ gị ọsọ nụ keduzi ife eji ama odogwu nụ mmadụ ode ka imelụ fabụlụ mmadụ ka ibutezili ike nụ keduzi ife imenwụlụ obodo inu asị na kụluo ụlọ amala onye kpatara ya nụ n'onwezili ndị ga-enwe ego n'ụwa obodo anọlụ na nsogbu nụ n'onwekwazili ndị ga-enwe ego n'ụwa obodo enwebe aṅụli nụ odozi obodo n'Igbiga na amala na-eme n'ọkalịla kalinu ilesila anyanu jụọ gịnị ka ị ga-emelụ Chukwu okike abịa manụ iwesili ga-alụlụ Chukwu nọ ịlụlụ nọ be Chukwunu na St. John Catholic Parish n'Igbiga nụ welu ya wenye ndị obodo nụ ndị obodo enwebe aṅụli nụ ndị nyelu scholarship erikanụ ndị melụ fabụrụ mmadụ n'enu welikanụ na Nsụka niile nụ na fanesili anya nụ kpọọ gị Mesaya na Nsụka nụ n'ifefe gị kpọọ gị Mesaya na Nsụka nụ asị na nke onye na-eme n'ụwa ka ekwe na akpụ ya n'elu ụwa odogwu onye ọma JP ego gị n'ọkalizila amụsunu Mesaya na Nsụka Mesaya na Nsụka onye nzọpụta na Nsụka Mesaya na Nsụka odogwu JP Mesaya na Nsụka ọbadozuọla odogwu Mesaya na Nsụka
maka odozi obodo n'ikpe ịganụ na amụlụ odogwu na 1992 November 25 n'ikpe ịga community na Enugu Ezike ebe anọzi ime odogbunu let Mr. Onyebuchi Odoh n'ikpe ịga ya na Mrs. Florence Lebechidoko gwafọmụlụ Chirotenu mana ka ife sizi menu ka Chirote dịzi n'ọnwa itọnụ na mama ya kpọrọzi anamazi ebe nna ya nụ n'Ikpamodo community na Enugu Ezike na Chirote n'ozi ikwu nne ya nụ n'ezinụlọ Chief Ali Mwidoko na ya bụ Chirotenu ịgba mbọ nọ na adị ya mmanụ akara ka onye jiri bi ụwa anaghị eficha ya efichanụ ọkwa ka o si wee menụ na mgbe ya bụ mmadụ na nwata o bidoro gbawa mbọ ọ banyezie n'ime ọfịanụ o bidozie tụtụziwa akụnụ o site n'ịtụtụ akụnụ o bido weli gbankwụnụ nwatakịrị na-agba mbọ ka o wee dịrị ya mmanụ iji ụwa n'ozigboli ikenu ugboro ka ọ daziri n'enu nkwụ iji ụwa ọ dịlọ mfe ma nchanụ na ya bụ Chirotenu n'ọbụzili na Albert International College Ikpamodo mana ka ọ dakatazili nkwụnụ achọba ife ọ ga-eme nya bụ ifenu na Junior College in the year 2009 n'ojebezili Lagos ka ọ mara ife ọ ga-eme ụwa o wee dịrị ya mmanụ na ka ọ lụzili Lagos n'ojezili gbawa bọyinu na nke Mr. and Mrs. Joseph Okafor ndị obodo Igbo Ukwu na Anambra State Jokechi Companies na Fakobalu bọyinu na Ladipo Lagos State ọ bụ gịnị ka ya eme ụwa o maka na otelozi akanụ na 2011 n'ọchịchị Fasholanụ na Ladipo na-adalozi akụlisi benu ife ọ na-eme ndị Igbo nwatakịrị Chirotenu nwatakịrị na-agba mbọ nọ nakwazilu village ọ mara ife ọ ga-eme ụwa o wee dịrị ya mmanụ chai asị na onye bịara iku nwanụ na nwa bịara iku nwụrụnụ nọ ya nanụ ka ọ nazili village nọzi ife dị ka ọnwa ịnọnụ n'ofu nwanne nne ya nụ Chief Odoh Okenyi n'ọbọzi ejebe abanụ ka o lụzili na abanụ onye Mr. Jude Omeke n'Ikpamodo Omeke wee gbalụ Chirotenu kpọlụ ya wee jebe Zaria ka o lụzili Zaria Chirote wee bidola ebe mmanụ Igbo ka ọ na-elenu
na afa ga-ebunyezie na kreditinu na ojezie olesienu ojezie wee kwụ ụgwọnu o weluzie nke ya nu na ya bụ ife ka ọ na-emenu osizie niile na galọnụ bazie niile na duron ndị obodo amalị ya malụnụ eluzie na 2019 at the age of 21 n'ọchịchị Jonathan Goodluck na Kachukwu si eme ifenu na ya bụ Chirotenu n'osozi na ndị Jerusalem pilgrimage n'ebe afọ ka a nọkpọbazienu the youngest JP asị na afọ na-eso mmadụ Chirote na Chukwu gelotago inu maka na ya bụ ijenu ka ọ nọzi nwetanụ kọntakt ebe o sizi jebenu obodo Malaysia ka o lụzili Malaysia ọgbaba mbọ ndị obodo fụrụ ya n'anya nụ maka na ife na omenodoli anya nụ in the year 2013 n'Odogwu mesịrị latanụ obidozie wee tụba mmanụ with Malaysia Corporation na mgbe afọ ka o jizi mepenu Chirote Ọgadimma Investment Global Limited o jezili dozie ebe nna ya nụ na ọ lụzili mansion na ikwu nne ya nụ asị na ọkụkọ anala echefu onye dụrụ ya ọdụ n'udu mmiri nụ na the year 2014 na o nwetazili kọntaktị Dangote Group of Company na ya na-atụzili fatapolin ifugolikotobu sili jenu iji ụwa si n'akala aka oyolima Chirote bidolu tụwa simenti real estate nọ nọkwasị na ya nụ Chief Dr. Damian Chirote onye ọma JP Chief Executive Officer Chirote Ọgadimma Investment Global Limited CEO Goldbest Global Investment Company Limited Messiah International Group of Company Aspect Real Estate Divine Seed Company Limited Odoh Chirotenu na Chukwu chetago gị n'elu ụwa nụ iwe bulu Odogbunu odozi obodo n'ibiga odozi obodo n'ibiga onye Chukwu mere eze Odogwu ọbadozuwọla ewela tụlo n'ụlọ ndị obodo amala Odogwu odozi obodo n'ibiga odozi obodo n'ibiga onye Chukwu mere eze Odogwu ọbadozuwọla ewela tụlo n'ụlọ ndị obodo amala Odogwu egwu oyolima August 2024 ọrụ obodo na fan n'ọsọnụ onye ifulu ogbula akpanụ onye ifulu ojide ụdọnụ o
wee gbazia m ya rinu. Njuba bụ gịnị na-emezinu? Asị na na-eje n'ikpe ịga n'odozi obodo sara obodo bịanụ 150 million ka o debezili na tebụl. Onye weli ibi ewelunu empowerment n'ọkaliziri akalinu. Ndị ebunyelu moto, ndị ebunyelu kekenu na mesinu n'osokwa n'ife a. Onye na-eme ife n'ụwanụ odozi obodo na-ebi ganu. O si na kama ya ga-anọ agụụ egbo ndị obodo fanu na ya ga-ewepụta akụchukwu nyelu ya nu. Na onye na-enye n'ụwa ka Chukwu na-enyenu. Ọlụlụ ụlọ be fadanu from foundation to furnishing na St. John Parish Ikpiga. N'ọlụkwasịlị ụlọ be fadanu from foundation to furnishing na St. Jude Parish Ihaburu Nsukka. N'idesena community ya nụ nọ na-akwụ ndị okenye salary from 60 years and above. Kezi ife ọzọ a na-achọnụ 500 kVA transformer na-abọ ka o bunyezili ndị Ikpiganụ maka ife odogwu na-emezinu na-enyezilu ya nụ honorary doctorate in public administration and management from the West African Institute for Public Administrators and Managers. Dr. Damian Chirote Mezaya na Nsukka odozi obodo na-Ikpiganụ. Ekenelu m lọlọ inu lọlọ dozi obodo Mrs. Odoh Faith Ọgadimmanụ. Ezi nwanyị na ọ ga-adịlị gị mma n'ụwa nụ. Dr. Damian Chirote enviable patron of the African Society for Public Administrators, Leaders and Managers. Dr. Chirote n'ifeomi na-emene n'ụwa n'ọkalịla akalịnụ odozi obodo. Odozi obodo na-Ikpiga odozi obodo na-Ikpiga. Onye Chukwu mere eze odogwu ọbata ozuwala ewela akụlo n'ụlọ ndị obodo amala odogwu. Odozi obodo na-Ikpiga odozi obodo na-Ikpiga. Onye Chukwu mere eze odogwu ọbata ozuwala ewela akụlo n'ụlọ ndị obodo amala odogwu. Mesaya na Nsukka Mesaya na Nsukka. Onye nzọpụta na Nsukka Mesaya na Nsukka. Ọgbata ozuwala odogwu Mesaya na Nsukka. Mesaya na Nsukka. Mesaya na Nsukka. Mesaya na Nsukka Mesaya na Nsukka. Onye nzọpụta na Nsukka nụ Mesaya na Nsukka. Ọgbata ozuwala mmanwụ nụ Mesaya na Nsukka. Mesaya na Nsukka. Mesaya na Nsukka.